Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Etoro m n'aka nna m bụ onye obi ọjọọ, mana m wee too na ụlọ ahụ bụ ụlọ obi ọjọọ, nke m na-amaghị ihe na-eme ya o ji ewe iwe. Nwanne, ị gakwaghị emeghara ihe ebe ahụ mgbe niile, obi dị ya njọ. Ọ bụrụ na ị megharịa ihe ebe ahụ, iwe ga-ewe ya. Ma m wee were nke ahụ banyezie na mmekọrịta m na Chineke. N'agbanyeghị na ọ bụrụ na ị jụọ m sị ikwere na Chineke hụrụ gị n'anya, aga m asị ee, ekwere m na Chineke hụrụ m n'anya. Ikwere na agbagharala gị? M sị ee, ekwenyere m na agbagharala m. Mana ana m ebu ihe a bụ iwe ọkụ na obi adịchaghị Chineke obi mma n'ebe m nọ, mana obere iwe na-ewe ya n'ebe m nọ. Mmadụ ole n'ime unu ma ihe m na-ekwu maka ya? Mgbe m na-ekwu nke a, e nwere ndị na-enwetụ mmetụta nke iwe ọkụ, ọ na-emetụta ha makwara maka ya. N'ebe ọtụtụ mmadụ nọ, echere m na ọ bụ ihe ntapara nke na-esogharị gị ebe ọbụla ị na-aga na ndụ gị niile. Ịma, Jizọs nụrụ olu si n'eluigwe wee daa ugboro abụọ sị, nke a bụ ọkpara m hụrụ n'anya, onye ihe ya dị m ezi mma. Ma Chineke kụziri m na m kwere n'okwukwe na ya anaghị ewere m iwe. Ọ bụghị n'ihi na m mere ezigbo ihe, kama na m tụkwasịrị ya obi, ma ekwekwara m na ya. Ma achọrọ m ka ị mụtakwa otu ihe ahụ. Achọrọ m ka ị wepụga obi amamikpe a nke ị na-asị Chineke na-ewere gị iwe, ma tinye nkwere, ihe nke ị ga-ekwere n'okwukwe n'ihi nkwa nke Chineke. Na Chineke anaghị ewere gị iwe. O nwere ike ọ hụghị ihe niile ị na-eme n'anya. Ama m na ọ hụghị ihe niile m na-eme n'anya, mana obi dị ya mma n'ebe anyị nọ. Enwere m ụmụ anọ, mana enwere m ike ịgwa gị na o nwere ihe ndị ha mere mgbe ha na-eto m na-ahụghị n'anya. Rukwa ugbu a, enwere mgbe ihe ha na-eme na-adịghị amasị m, mana ahụrụ m ụmụ m n'anya, mana ana m elekọta ha. Onye ọbụla n'ime unu nke nwere ụmụaka, ị na-aghọta, o sighị ike nghọta. Ya mere, gịnị mere anyị ji eche na Chineke dị iche ebe anyị ma na ọ bụ ya bụ nna kachasị nna? Anyị ma ọ dịka ikwu banyere nna dị ukwuu. Ọ bụ ya bụ onye nke na-akụziri onye ọbụla n'ime anyị ihe ọbụla anyị chere anyị ma banyere ịzụlite ụmụaka. Ya mere, aga m agụrụ gị nke a obere. Ekwenyere m na ọtụtụ mmadụ, ma ọ bụ na-amaghị ama ma ọ bụ n'odudo anya, kwere na Chineke na-ewere ha iwe. Nkwere a na-akwụsị anyị ịnata ịhụnanya ya, amara ya na ebere ya na mgbaghara mmehie ya. Ọ na-eme ka ụjọ na-atụ anyị, ghara ịtụkwasị onwe anyị obi, ma na-enwe ụta nke obi. N'agbanyeghị na anyị nwere ike yọọ Chineke mgbaghara mmehie maka mmehie anyị na ọdụda anyị dara, anyị ka na-echekarịkwa na anyị gharịpụrụ Chineke ma na-ewekwara anyị iwe, n'ihi na anyị abụchaghị ihe o lere anyị anya ịbụ. Ka m kwuo na Chineke dị mfe gị na ya iso eje njem karịa ka ị chere ọ dị, ma ọ na-achọkarị ka anyị bịa n'ogugo ọzọ. Mana ọ maara tupu ya akpọbata anyị na mmekọrịta anyị na ya, marakwa ogologo oge ọ ga-ewe. Ọ maara amaghị eme niile nke anyị ga-eme tupu anyị eme ha. Abụghị m ihe mgbagwoju anya nye Chineke, gị onwe gị abụghịkwa. Ọ bụghị akparamagwa nke anyị nwere bụ ihe na-agbagwoju ya anya. Anyị kwesịrị ịnọzi nke ọma wee kwere na Chineke anaghị ewere anyị iwe, n'ihi na dịka ị na-eche nke a, ọ ga-akwụsị gị ị na-eto n'ime ya. Kedu ebe ụdị echiche nke a banyere Chineke si bịa? Ọ bụ n'aka ndị nne na nna gị ọwa obi na-adịghị mma, ndị a na-ana emete emete? Mmadụ ole n'ime unu nwere ndị nne na nna obi na-adịghị mma nke a na-ana emete emete? Ọtụtụ n'ime unu, nke a dị mwute. Ihe mwute niile nke si n'aka nne na nna na-enye ịjụrụ anyị, ndị na-amaghị otu esi ahụ n'anya, na-enye ọnọdụ. Eleghị anya o si n'ụlọ ụka ma ọ bụ site na nkụzi nke okpukpere. Anyị nụrụ maka iwu na ụkpụrụ nke anyị ga-eso na tinyekwa ha n'ọrụ, na-eso ha ma ọ bụrụ na ya esoghị ha. Ma mgbe ahụ ozugbo anyị kwere na ha, mgbe ahụ Chineke agaghịzi anabata anyị. Anyị chọrọ ịdị mma, anyị gbalịsiri ike ịdị mma, ma emechaa anyị chọpụta, dịka onye ọbụla na-eme, na anyị na-adakarị. Anyị eji nwayọọ kwerezie n'ozi ahụ na anyị bụ ezigbo ngharịpụ nye Chineke, kwesịkwa ka ọ na-ewere anyị iwe. Anyị na-agbalịsi ike ịchọ mgbanwe ma kpazie agwa, n'ihi na anyị hụrụ Chineke n'anya. Anyị achọghị ka o were anyị iwe. N'ime ọnọdụ a, anyị na-ahụ ọnọdụ nke ndụ nke ngharịpụ, n'ihi na onye ọbụla
ọbụla chọrọ ife Chineke n'okpuru iwu na ụkpụrụ lara n'iyi nye ngharịpụ dịka e nyere onye ozi Pọl na Galeshia 3:10. Akwụkwọ nsọ kụziri anyị nke a. Ọ dị mfe ịdapụ site na mgbalịsi ike ife Chineke site na idewe iwu na ụkpụrụ. Ọ dị mma ọ bụrụ na m gụọ akwụkwọ nsọ buru ibu kwa ụbọchị, m na-eme ya kwa ụbọchị, obi ga-adị Chineke mma ebe m nọ. Chineke m agụbeghị m akwụkwọ nsọ m ruo otu izu, iwe na-ewe Chineke. Ọ bụrụ na m ga-ebu akwụkwọ nsọ n'isi, ọ bụrụ na m ga-ekpe ekpere ọtụtụ awa kwa ụbọchị, ọ bụrụ na m rụọ ezi ọrụ n'ụlọ nzukọ, ọ bụrụ na m na-agakarị ụlọ ụka, ọ bụrụ na m enwetụbụ echiche ọjọọ, ọ bụrụ na m ga-akwụsị ị na-ewe iwe oge niile, ọ bụrụ na m ga-agbaghara ọsọ ọsọ, kwa ahụ o nwere ike obi ga-atọkarị Chineke ụtọ n'ebe m nọ. Ee, ihe niile ndị ahụ bụ ezi ihe ime. Ha niile bụ ihe ndị anyị kwesịrị ito eto n'ime ha, onwe ihe dị njọ ime n'ihi na anyị ga-achọ ime ha. Mana anyị kwesịrị iwezụga onye anyị bụ site na ihe anyị na-eme, ma ruo mgbe o wepụtara nke bụ eziokwu n'ime ndụ anyị, na Chineke hụrụ anyị n'anya na obi dị ya mma n'ebe anyị nọ. E mere ka anyị na Chineke zie eze site n'ọbara nke Kraịst. Ọ bụrụ na anyị mara onye anyị bụ n'ime Kraịst, anyị agaghị na-eme ihe ọma naanị n'oge nke ndigide. Ugbu a chọrọ m ka ị gee m ntị. Aga m ekwu ya ụzọ dị iche iche dị 400 n'izu a ruo mgbe anyị nwetara ya. N'ihi na ọ bụrụ na anyị ma onye anyị bụ n'ime Kraịst, ị kwesịghị ibi n'ụta na amamikpe. Ịmata mgbe ị mere ihe ọjọọ, gị chegharịa yọọ Chineke ka ọ gbaghara gị. M na-agwa gị akwụsịkwala gị ịga n'ihu, n'ihi na ama m ebitụla m ụdị ndụ ndị ahụ mbụ. Ebitụla m n'ụta na amamikpe na-achọ ka m mezie ihe ndị m mebiri. Ịma ihe ndị a ndị mmadụ mere, emere m ya mee ya ọtụtụ afọ ruo kwe mgbe m na-ezisa ozi ọma. Ekwere m na enwere m ajọ ọnọdụ n'ihi ihe ndị nke m gabigara n'aka nna m. Ma enwere m ike ịgwa gị ugbu a, anaghịzi m anọrọ ọdụ agụ mmehie m, anaghịzi m agụ ezi ọlụ m. Ma otu n'ime ihe ndị m ga-enyere gị aka inwere onwe gị na ya na izu ụka bụ ịgụ. Amen. Anyị ekwesịghị ị na-agụ ezi ihe niile anyị mere, ị na-agụ ihe niile anyị mehiere, n'ihi na Chineke a na-ara aha echefu. Ya mere ọ chọghị ịma ihe niile ị na-agụ. Ndị Galeshia 3:10, ọ sị ndị niile na-adabere n'iwu. Ugbu a ka m jụọ gị n'abalị a, gịnị ka ị na-adabere na ya iji bụrụ onye ziri ezi n'ebe Chineke nọ? Ị na-adabere na ihe ọbụla nke ị kpọrọ iwu ma ọ bụ ụkpụrụ? Ma ị ma ọgbakọ ọbụla nwere iwu na ụkpụrụ ya. Onye ọbụla nke anyị na ya banyere na mmekọrịta ga-ewepụta iwu na ụkpụrụ nke a ga-eme ka anyị na ha nwee ike gaa n'iru ị na-enwe mmekọrịta. Ọrụ anyị nwere iwu na ụkpụrụ, anyị na-emenye onwe anyị akaja. Ekwensu na-enye anyị ndị ọhụụ. Ị nweghị ike ibi na ndụ ma ị naghị eso otu ụkpụrụ. Nke a dị mkpa, anyị ga-esorịla ụkpụrụ. Ewere m na ndị anyị were n'ọrụ ga na-arụ ọrụ n'oge. Elere m ha anya ime ụfọdụ ihe ọ bụrụ na a ga-akwụ ha ụgwọ. Ma mgbe anyị malitere iche na ihe anyị bụ na ihe eji mara anyị dabere na nke ahụ niile, mgbe ahụ ka anyị nwere nsogbu dị ukwuu. Ị gaghị ide echewe ma ewezụga na ịma otu ndụ si adị mma mgbe ị na-eche echiche ọma maka onwe gị n'ime ime gị. Ọ bụghị n'ihi na ị na-emezi ihe niile, ọ bụghịkwa n'ihi na ị nwere oke azụmahịa nke a maara amara nke ọma n'obodo. Naanị na ị ma na ị pụrụ iche n'ihi na Chineke hụrụ gị n'anya. Ị dị iche, ị dịghị ka onye ọbụla ọzọ. Ị naghị ebi n'ụjọ n'ihi na ịhụnanya nke Chineke zuru oke na-achụpụ ụjọ. Ngwa kụọra Chineke aka. Ma ịma, ana m eche banyere ọ bụghị naanị ndị mmadụ nọ n'ebe a n'abalị a, mana ndị ọzọ niile ndị buru ibu nọ n'ime ụwa, ndị na-ele nke a na ihe onyonyo gburugburu ụwa niile. Etinyere na ihe omume anyị n'asụsụ dị 63 n'ụwa niile. Achọrọ m ka ịghọta ezigbo ihe n'abalị a. Ndị niile ndị ga-esonye anyị na ihe nkụzi a dịka nke a na-aga na ihe onyonyo, ọtụtụ ndị mmadụ ndị na-amụba na nde ndị nọruru ala n'ebe ahụ na-eche na Chineke nwere ihe megide ha, na ị daala na ị nweghị ike inwekwa mmekọrịta gị na Chineke. Ị nwere ike ịgbalịsi ike ịdị mma site n'iso iwu na ụkpụrụ niile, nwa oge nwee ike daa gị wee laghachi azụ wee na-eche na Chineke na-ewere gị iwe. Ma ọ na-ewute m iche na ọtụtụ mmadụ bi n'ụdị ọchịchịrị a mgbe ihe niile
nke Chineke chọrọ n'aka anyị bụ mmekọrịta. O kere mmadụ n'ihi na ọ chọrọ mmadụ onye ya na ya ga-efe ofufe. Ọ chọrọ onye ya na ya ga na-anọkọ. O wee nye ya ebe dị mma ka o biri, wee mere ya ubi, wee tinye ihe niile dị mma nke ọ chọrọ. Ya bịa n'ụtụtụ ya eleta ha, bịa na mgbede leta ha, nye ha ikikere na ike. Chineke chọrọ naanị ka anyị hụ ya n'anya. Ọ chọrọ ịhụ anyị n'anya. Ọ chọrọ ilekọta anyị. Ọ bụ n'ebe ahụ ka o kwesịrị ibido. O nwere ezi ọrụ nke a ga-arụ. O nwere nrube isi nke anyị kwesịrị ime. Anyị ga-ekwu maka mmehie echi. Otu anyị nwere ike isi na-emeso mmehie, ihe anyị ga-eme maka ya. Anyị agaghị elefuru mmehie anya. Mana anyị kwesịrị ibu ụzọ ghọta onye anyị bụ n'ime Kraịst. Ma Jizọs nwụrụ anyị ọnwụ mgbe anyị ka bụkwa ndị mmehie. Jizọs nwụrụ anyị ọnwụ mgbe anyị ka bụ ndị mmehie. Ọ bụrụ na ọ nwụrụ anyị ọnwụ mgbe anyị ka bụ ndị mmehie, ma ọ fọzie ugbu a nke ọ na-elekọta anyị, na ya onwe ya kwesịrị ị na-amasị anyị, ma na-enwe mkpali obere nke ime ihe ziri ezi. Ị ma na Chineke ji ga-eme ọnụ, obi dịkwa ya mma n'ihi na ị gabigara nsogbu ịpụta n'abalị a. Ma unu ndị na-ele na ihe onyonyo nwere ihe ndị ọzọ buru ibu nke ha nwere ike ile. Ma ugbu a ị nọ na-ele m. Ị na-ele mmadụ n'elekere 4 na nke 5 nke ụtụtụ. Gị wee ka yewe anya gị oye. Ị na-ege ka m na-ezi ozi ọma. Ugbu a Chineke ji ga-eme ọnụ n'ihi nke ahụ. Ya mere atụfula ụbọchị gị ndị fọrọ afọ iche na Chineke na-ewere gị iwe, n'ihi na o nwere obere ihe nke ị na-emeteghị, n'ihi na ị soghị iwu na ụkpụrụ niile. Ị nwere ike ịgụ otu ihu akwụkwọ nke akwụkwọ nsọ, ekwensu asị gịnị mere ịgụ abụọ. Ị nwekwara ike ịgụ abụọ, ya sị ọ baghị uru, onwe dị nke ichetegị ma otu. Ị nwere ike chọọ ikpe ekpere n'ime obi gị, ya onwe ya bụ onye ga na-akpafu obi gị na-asị ime ekpere nke ị na-ekpe enweghị isi, n'ihi na ọ naghị agafe elu ụlọ. Ya mere ị kwesịrị ịmụta otu esi ebi n'okwukwe ma kwere na mgbe ọbụla ị gbalịsiri ike ime nwa ihe ntakịrị ọbụla nye Chineke, na ya onwe ya ga-enwe mkpali, na Chineke anaghị ewere gị iwe. Amen, amen, amen. Abụ ọma 103 amaokwu 8 na 9. Obi dị m mma na unu hụrụ okwu a n'anya. Chineke nwere obi ebere na obi amara. Ọ na-eji nwayọọ na-ewe iwe ma jupụtakwa na ebere na ịhụnanya nke obiọma. Ka anyị lee ha anya. Chineke nwere obi ebere. Nke a bụ agwa ya. Ọ na-eme amara, nke pụtara na ọ dị mma. Ọ naghị ewe iwe ọsọ ọsọ. Onye ọbụla kwuo, ọ naghị ewe iwe ọsọ ọsọ. Ma jupụtakwa na ebere na ịhụnanya nke obiọma. Ugbu a ka m kọrọ gị akụkọ obere. Ọ nọ n'ihu akwụkwọ a, mana aga m akọrọ gị ya. Nwata nwaanyị a lọrọ ụlọ site n'ụlọ akwụkwọ maka ekeresimesi, mana o nwere ọtụtụ onyinye maka ekeresimesi. Ndị ụfọdụ bụ nke nkasi obi, ndị ụfọdụ bụ ndị ukwu dị iche iche. Ma ọ ga-eji ụgbọala bọọsụ agaghachi dịka ọ na-eji aga. Nna ya asị ya buru ụgbọala, ma ha nwere ụgbọala abụọ. Ya asị ya buru ụgbọala m, dewe ya, mgbe ọzọ ị ga-alọta gị buru ya wee lọta. Nwa ahụ obi adị ya, ma ya sị nke a amaka, bụ ihe nna ya mere ya. Ya wee rute n'ụlọ akwụkwọ wee dewe ụgbọala ahụ otu ebe. Ọ gbagharịdịghị ụgbọala ahụ ruo mgbe o bukwere ya lọtakwa ụlọ. Ya bịa bido na-agagharị ozi, na-agbagharị ebe niile, bịa bido kpọrọwa ndị enyi ya wee pụwa. Mgbe na-adịghị anya, ya bidozie na-anyagharị ụgbọala ahụ mgbe niile. N'abalị ụbọchị, ya na ndị enyi ya nọ buru ụgbọala ahụ na-agbagharị. Ya bịa hụ ọkụ na-acha n'ahụ ụgbọala ahụ. Ya sị mba, nna ya na-elekọta ụgbọala nke ọma. Ọ kwụsị. N'ikpeazụ ya bịa daa, mebisịa obi nke ụgbọala ahụ, n'ihi na mmanụ adịghịzi n'obi ya. Ọ kwụsịghịkwanụ lee ya. Ya eburu ya wee kpọọ nna ya. Nna ya ịma nke a amasị ya, ma ya lọghachi n'ebe ọ na-agụ akwụkwọ, obi na-amapụ ya ihe ọ ga-ekwu na ihe ọ ga-eme. Nna ya emechaa bịakwute ya sị nna ya gbaghara m, ama m na emejọrọ m. Anọ m ịma ihe ọbụla nke ị chọrọ ime, o kwesịrị m, mana obi ga-adị m mma ịkwụghachi mmebi a. Ya sị ya lee ya anya, kwuo ihe nke o chere na-adabaghị. Ya sị elee ebe a na-eri nri kacha mma n'obodo a?
ya wee chesi mba nke a adabaghị, ya wee gwa ya kpọrọ ya gaa n'ebe a na-eri nri nke nọ nso. Nwata nwaanyị asị ewu kama ọ gara ewere m iwe, ya kpọrọkwa m gaa ịzụnyekwa m ihe n'ebe a dị mma. Ha wee rie nri, ya wee meda ya obi. Nna ya elee ya anya sị n'abalị a aga m akụziri gị ihe nkụzi kachasịcha nke ị ga-amụ na ndụ gị a. Obi na-akụ ya kpumkpumkpum, ya sị ewu gịnị ka nna m ga-eme m? Nna ya sị n'abalị a aga m akụziri gị otu a na-esi emezi ihe nke siri esi na-agbaji ya. Ha gaa n'ihu na-eri nri, o kwubeghị ihe ọbụla banyere ụgbọala ahụ, o kwubeghị otu ihe banyere ihe o mere. O kwuteghị dịrị ya ha ọzọ ruo ogologo ndụ ya niile. Ma n'ihi na ọ sị na ọ yọrọ ayịyọ, ma amakwara m na ọ mụtala ihe n'ime ya. Ma ịma Chineke dị otu ahụ, ọ naghị aga eweta ihe ndị anyị mebiri n'oge gara aga, na-ewelite mmehie anyị gara aga, na-atụlite ihe na-enye anyị oge niile. Ma ihe ahụ nke nna ya mere ya bụ ozi nke gbanwere ndụ ya. O mere ya ka ọ bụrụ onye na-ekesa amara nye ndị ọzọ ruo ndụ ya niile. Ma ịma ihe mere anyị anaghị amụ maka amara nke Chineke ọ bụrụ na amara ya anaghị eme ka anyị bụrụ ndị na-enwe amara nye ndị ọzọ. N'ezie, mgbe ọbụla a nwara gị ịbatara onye ọzọ ebere, onye mejọrọ ma kpasuo gị iwe, biko chetakwa otu Chineke si emere onye ọbụla n'ime anyị ebere, naanị ịkpọrọ anyị na-aga otu ụbọchị. Ebere bụ otu n'ime ihe ndị kachasị nke anyị nwere ike inye ndị mmadụ. Naanị ekwule ya. Ewepụtala nnọọ nnukwu ihe na obere ihe ọbụla nke mmadụ mere nke na-adịghị mma. Hụta nnọọ ọtụtụ ihe nke ị na-agaghị ekwu. Amen. Ma ị ma na nke a siri ike n'ihi na anyị ga-achọ ikwu ya naanị ime ka ha marakwa na anyị ma. Ọ bụrụgodị na anyị agbagharala ha, anyị ga-achọ ime ka ha mara na anyị bụ ezigbo mmadụ n'ịgbaghara ha. Ị nọkwa n'ebe ahụ? Zefanaya 3:amaokwu nke 17. Onye nwe gị Chineke gị nọ n'etiti ndị dị ukwuu. Nke a masịrị m. Onye nzọpụta na-azọpụta. Ọ ga-aṅụrị maka gị n'ọṅụ. Ọ ga-ezu ike na ịnọ jụụ nke juru afọ, ma n'ịhụnanya ya ọ ga-anọ jụụ, ma ghara ikwupụta mmehie ọbụla nke o mere ma ọ bụ cheta ahụ ha. Ọ ga-ebuli n'elu gị site n'abụ. Ewoo, nke ọ dị mma. Ya mere Chineke a na-atụlite ihe ochie anyị wee nye anyị. James 1:5 nke 5. Aka akwụkwọ nsọ ndị a masịrị m. Ọ na-ekwu banyere mgbe anyị na-enwe nnwale na ọnwụnwa, anyị kwesịrị ịma ihe anyị ga-eme. Nke ọ bụrụ na anyị achọọ amamihe, anyị ga-agakwuru Chineke gaa yọọ ya, mana ọ na-enye anyị ya na-enweghị ihe ụta ma ọ bụ ịhụta amaghị eme anyị. Nke a masịrị m. Ụta pụtara na ọ na-echetara anyị ihe ndị gara aga nke anyị meworo. Mana anyị ma, echetara m na nna m ka hụrụ n'anya. Ọ bụrụ na ya emere m ihe ọbụla nke sikwara n'ike ya nwe imere m ihe, ọ na-emekarị ka m mara na ọ dịghị obi mma. Nke a bụ ihe ọ na-emekarị mgbe niile. Ma ọ bụrụ na m chọọ ịga n'ụlọ sinima, ngwa ya ha o ruwe mgbe m ji aga, ya enye m ihe m ji aga. Ọ gaghị asị ị na-aga inwere ọṅụ. Ọ na-adị nnọọ ka ya rụọ gị anya dịka onye megere gị ihe. Mana obi dị m mma na nna m nke bi n'eluigwe adịghị otu ahụ, na ọ na-adị ya mma ịhụ anyị ka a gọziri anyị. Ọ chọrọ ị na-emere anyị ihe. Ọ chọrọ ị na-agọzi anyị. Ọ chọrọ ka anyị na-enwe obi ụtọ. Anyị agaghị na-achọ ma na-achọsi ike mgbe ọbụla. Ọ dị na njikere ịgbaghara anyị. Chineke hụrụ anyị n'anya, anyị na-enyekwa ya ọṅụ. Ma mgbe anyị nọ na nsogbu, ọ na-achọ inyere anyị aka n'agbanyeghị na o kwesịghịrị anyị. Enwere m ike ịgwa gị na ebere nke a na-emeghị nke ọma o nweghị isi. Ebere bụ obiọma n'ebe ọ dị ukwuu, nke ihe ị kwesịrị ị na-enwe n'ọnọdụ nke ị nọ n'ime ya. Mana Chineke anyị nwere obi ebere. Ugbu a, mgbe ụfọdụ anyị na-eme ihe na-adịghị mma n'ime ndụ anyị, ma anyị na-etinye onwe anyị n'ime ọnọdụ nke anyị nọ n'ime ya n'ihi na anyị na-enupụ isi, ma ọ bụ na ya emeghị na amamihe. Ma ọtụtụ mmadụ mgbe ha banyere nsogbu, ma ndị na-adịbụghị agakwuru Chineke, mgbe ha nweta nsogbu, ha gbara ọsọ wee gakwuru Chineke. Mmadụ ole n'ime unu ma na anyị nwere ihe ndị na-emebi n'obodo anyị, nke mmadụ niile abịa gwa mmadụ niile si kpewe n'ekpere, ma na redio niile a na-asị anyị kwesịrị ikpe ekpere, onye ọbụla kpewe ekpere, anyị kwesịrị ikpe ekpere. Mana anyị ekwesịghị ikpe ekpere naanị mgbe ihe ndakwasị bịara. Anyị kwesịrị ị na-ekpe ekpere oge niile. Ọ bụrụ na anyị ga na-ekpe ekpere naanị mgbe ihe mmebi bịakwasịrị anyị, ma chefuo Chineke n'oge ndị ọzọ niile, nke a enweghị isi. Ọ bụrụ na ị na-eme ka ọ dị gị oke mkpa, ị ga-emecha bụrụ onye ọ na-adịghị oke mkpa.
ọ bụrụ na ị na-eme ka ọ dị gị oke mkpa gị ikpe ekpere dị ka onye ọ dị oke mkpa. Chineke, achọrọ m gị, onweghị ihe mbụ ma ewezụga gị. Nyere m aka taa ugbu a. Amaokwu nke 2, kpọọ ya ihe ọṅụ mgbe ọbụla ị dabara n'ọnwụnwa ma ọ bụ nnwale niile. Nwee ntụkwasị obi na nnwale a ga-ewepụta okwukwe gị. Ana m asị na ọ na-ewepụta ọtụtụ ihe tupu ya ewepụta okwukwe. Ka ntachi obi na mgbalịsi ike na ndidi zuo oke na ihe ị na-eme. Mara ọrụ dị mma ka ị bụrụ onye na-akwalite izu oke nke ndị mmadụ na-enweghị mmebi, ghara imebi ihe. Amaokwu nke 5, ọ bụrụ na onye ọbụla n'ime unu enweghị amamihe, ya yọọ Chineke onye na-enye amamihe n'efu, na-enweghịkwa ihe ọjọọ n'obi ya, na-enweghị ụta ma ọ bụ ịchọpụta ama ya, ma a ga-enye ya. Ma n'ezie anyị ga-ekwere na nke a. Ịma ozi nke abalị a bụ maka ka anyị bido ị na-eme ka anyị o kwenyere na nke a. N'ihi na n'ezie anyị anaghị eme ka anyị kwenyere n'okwu a. Anyị kwuru na anyị kwere, mana anyị anaghị eme ka anyị o kwere na ya. Mana nke a na-ekwu n'agbanyeghị ihe ọjọọ ọbụla nke ị tinyere onwe gị n'ime ya. Ọ bụrụ na ị gakwuru Chineke ma yọọkwa ya, ka maka okwu ụdị sị gị yọọ ya ka ọ kpọpụta gị n'ime ya. Ọ sị na ọ bụrụ na ị ga-ayọ maka amamihe, lee, mgbe ụfọdụ anyị ga-akpọpụta onwe anyị n'ime ya, ma Chineke ga-egosi anyị ihe anyị kwesịrị ime. Anyị na Chineke na-emekọ ihe, ma ọ naghị abịa mee ihe amansi ịkpọpụta anyị na ihe ọbụla nke anyị tinyere onwe anyị n'ime ya. Mana ọ ga-enyere anyị aka ịpụta na ihe ọjọọ ọbụla nke anyị tinyere onwe anyị n'ime ya site n'inye anyị amamihe na ike na ikikere nke iji mee ihe ọbụla nke anyị ga-eme isi n'ime ya wee pụta. E nwere ihe ịrịba ama nke Chineke na-eme mgbe ụfọdụ ma mee ka ọnọdụ niile ahụ wee fuo. Ma nke a abụghịcha naanị ụzọ o si emeso anyị. Maka anyị kwuo na ị nọ n'ezigbo ụgwọ, ya dị ka ị banyere n'ezigbo ụgwọ nke na-enweghị onye nwere ike ikwenye. Ma ama m na ị ga-achọ ka mmadụ bikwasa gị aka n'isi ntakịrị gị ma bara ụgwọ ahụ iji mba. Ma ịma mana ụbọchị ndị a ndị mmadụ na-aga maka ihe ịrịba ama nke ịkagbu ụgwọ n'ụlọ nzukọ. Nke a tọrọ m ezigbo ọchị n'ihi na ngwa amaghị m, o nwere ike ị chọrọ inweta ihe ịrịba ama dị otu ahụ ka m kpachapụ anya m. Ịma na ma lee, ihe niile bụ ị nwere ike inweta nke ahụ mgbe ụfọdụ. N'ezie, ka m gwa gị, ị gaghị amụta ihe site na nke a. Ihe ị ga-eme bụ gị pụọ gaa tinye onwe gị na nsogbu ọzọ ma chọọkwa ihe ịrịba ama ọzọ. Ya mere, ọ bụrụ na ị tinyela onwe gị n'ime ụgwọ ma n'ezie ị chọrọ isi na ya pụta, Chineke ga-egosi gị ihe ị ga-eme. O nwere ike gwa gị sị gị wepụga ihe iji adọrọ ego, nke a bụ ihe ị ga-eme. O nwere ike ịgwa gị ka ị na-azụ ihe ndị ị chọrọ. O nwere ike ịgwa gị ka ị chọta ọrụ ọzọ. Mba, ihe m chọrọ bụ ihe ịrịba ama. Mba, Chineke sị ọ bụrụ na ị nọ na nsogbu, yọọ maka amamihe. Ịma, enwere m ike ịkwụsị ebe a ma akụzitụ ihe maka nke ahụ, mana agaghị m, n'ihi na o nwere ọtụtụ ndị n'ebe a nke nwere nsogbu na ndụ ha. Gị gaa naanị n'ihu ịyọ ihe ịrịba ama, ihe ịrịba ama, ihe ịrịba ama. Nwanna, ihe ị kwesịrị imewe isi ọ dị mma. O nwere ike ihe m kwesịrị imewe ịyọ Chineke amamihe. Chineke ga-egosisi gị otu isi banye n'ime ya na otu ị ga-esi pụta na ya. Mana oge mgbe ị ga-eso Chineke ma si n'ime ya pụta, ọ ga-ewetu gị oge dịka ị mụtara ihe nkụzi a pụrụ iche. Mgbe ahụ ị gaghị emezi ya ọzọ, ma Chineke agaghị ewetakwara gị ya ọzọ. Amaokwu nke 5, ọ bụrụ na onye ọbụla achọọ amamihe, ya yọọ Chineke ahụ onye na-enye onye ọbụla n'obi sarasara, na-enweghị uche ọjọọ, na-enweghị ụta ma ọ bụ ịhụpụta ihe onye ahụ mere. A ga-enye ya ahụ. Naanị na ị ga-ayọrịrịla n'okwukwe, na-enweghị iru abụọ, na-enweghị ụjọ, na-enweghị obi abụọ. Onye nke na-enwe iru abụọ, obi abụọ ma ọ bụ ụjọ dị ka ihe nke na-apụta n'elu mmiri na-ekwu. Ekwela ka onye ọbụla nke na-eme otu ahụ chee na ọ ga-enweta ihe ọbụla nke ọ yọrọ site n'aka onye nwe anyị. Gị sị ma obi abụọ na-ekwe nwere ike ijide obi anyị mgbe anyị na-ayọ Chineke ka onye anyị ihe. Mana ọ bụrụ na anyị alaghachi azụ na ihe nke Abraham kwuru, ndị Rom 4, ọ sị na obi abụọ na-ekwe emeghị ya ka ọ maa jijiji site na nkwa nke Chineke. Obi abụọ na-ekwe nwere ike imegide anyị, mana ọ bụrụ na a kụnyesiri anyị ike n'ime Chineke, ma anyị ekwere na Chineke bụ chi, na okwu ya bụ eziokwu, na ya onwe ya abụghị mmadụ, na ọ ga-atụ asị, ma anyị ekwesịghị ikwere obi abụọ na-ekweghị ekwe a. O nwere ike anyị amaghị ihe Chineke ga-eme, mana anyị nwere ike ịma na Chineke ga-eme otu ihe, ma ọ ga-emekwa ihe ziri ezi n'oge ziri ezi. O nwere ike ọ bụghị ihe nke ahụ anyị chọrọ ka o mee,
mana ọ ga-abụrịla ihe ziri ezi n'oge ziri ezi. Chineke agaghị abịa n'azụ oge, ọ ga-abịarịrịla n'ihu oge. Ugbu a achọrọ m ka ị na-echeta na ọ bụrụ na ị na-eche na Chineke na-ewere gị iwe, ị nwere ike idochi nke ahụ site n'itinye okwukwe gị na okwu Chineke sị na ị na-amasị ya. Anyị na-amasị ya n'ihi na anyị bụ ụmụ ya. Ihe niile anyị na-eme anaghị amasị ya, mana anyị masịrị ya. Unu niile ghọtara na anaghị m ahụcha ihe ụmụ m na-eme n'anya, mana ahụrụ m ụmụ m n'anya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.